Reverend. I bought them brain. How can I bring you down? I am going to down, because it's a Gandoka, the Kijo Como. I'll put what I mean. Very Reverend. See what I think. Cyprian. Wambo. I couldn't. I can make this church. Hallelujah. Etiti when? Etiti question again. Etiti question. Etimo kene. Nkane eku atang. Robodombo. No who local government of Ebonyi State media. That's the end of the Mama Buoye. But no watch. I am here to know every last day of October. And if I remember working to the man, so one water and PG. I can never launch in section tank. I can in the shower. And the guy is a moment. Now have you women? They can't tell nice women bosom. So I'm showing why I got zero madness and I had Jesus. Amen. And I cook caneba. And I cook caneba. The only engineer not here, but I want to leave my brother. Oh, yeah, the engineer. Go may introduce. Because oh, where he had them back. Before we were good to know from one Amorora. From one Amorora. From one Amorora. From one Amorora. Okay. On our Bunde to about the Hammer strength here. I'll get a name. You look at Abuja Hotel in the Tinano, or a guy. And then when this in a hammer, it market is chemical engineer. Oh, when on about anything Abuja, who's the president? Because the Koniaka. One day the Pumakeo, honorable engineer. Dumb, oh no, massacre is what I can saw. Oh, God. Emma, on the way. I cannot walk by into a report before I continue. I am with CSP, okay? Okay, CSP. Or Chief Superintendent of Police, Etiti well. When I think I call Commissioner of Police. So, then I never know, no mind. Why you here? Chief Superintendent of Police, one in the other. Man off the one of before you are Boji. You are OCD4. OCD4. And stay ID. You will wait in your home, man. You go Pumago. So I teach you. OCD4. CSP. Jimamo Kafo. Kedebono. Can you marry attention? You teach to be a one. Can marry attention. Kedebono. Why you did it? Naka. Why you did it? I'm going to root. I can make my root now. Okay, let's so how the boy you can take that? Hallelujah. Praise the living God. Hallelujah. Not by my strength, nor by my mind. It is the Lord's doing. I'm very happy to be here today. I'm very good to be here. I the family is not going to be here. Nothing in it. Don't go home. For Etiti to embrace God, the whole of Etiti, the woman who has everybody, they cannot be seen. Two can make it. Amen. Also, the police need no put in the way. When I got on up on some other job, I came up with it. Therefore, can they neighborhood watch? I'm going to go to Kaido agenda. I move on. Kai Koreaka, big Kono. Kai Koreaka. I want to go to somebody special. He's a pastor. He was a PG. Any number of PP. Pastor PG. President. Okay. President. Okay. Wait. Koi. Kai Kuri Jesus. I want to call on. I'm MC in the Ebonyi State. Can you watch me? Ebonyi State.
Going what should I say about state? President. Also, go to the FM. Burable Burama. Agaga, who issue unit. I didn't shop. Hallelujah. Kambonite, the former President General of Etiti, great community. The pastor I know, he's been my friend. He's been my football mate. Akwaya Bogobo. The bar left, you go. Because I could know Pastor Ogochukwu and Akakon Apota. But it's in a bar to take my ball. And then no Amaba Jiji. They came out and Kahan and then go by 1-1. Unoka will put it from me. Because I got buried the ball when Jamaican then go to me. I get ready. But I want now couldn't I go on Apota Bicon. Pastor Ogochukwu. Pastor Ogochukwu. Ema na pulpit na ema makia aya hapụ oge podium hapụ oge pulpit Toonu Chineke Etiti toonu Chineke who is like unto thee, oh Lord, who is like unto thee, oh Lord, among all the gods, who is like thee, glorious in holiness, blessed in praises, who is wonders, hallelujah. When I remember what the Lord has done, I will never go back anymore. When I remember what the Lord has done, I will never go back anymore. No. I will never go back anymore. Etiti toonu Chineke. Anyị na-ekene Chineke n'ihe ọma o mere anyị. Ya bụ abụ m sị na anyị chetakwa ihe Chineke ya sị na onye ọkụkọ na-echetaghị nke n'ibido mara anaghị ama dere nke ọ kwụsịrị. Adị m happy today na ihe niile pụtara eji wee nya bụ ịdị mma Chineke. Onye ọbụla na-ekwupụta otuto Chineke n'ụbọchị taa. Anyị wee na-asị Chineke onye maliteworo ọbụla dị oke ọrụ dị n'ụba anyị. Ọ bụ ka mkpa mbụ anyị na-asị ya wee gaa n'ihu n'aha Jizọs. Wee na ọtụtụ okwu a sị ntabụ oriri ụbọchị ntakwa. Ọ dị mma. Biko kọọ n'aka. N'akụ n'aka biko nu. Ịma ihe nje like Pastor Ogo. Ọ naghị eme long preaching ndị mmadụ echegharịa. Ọ nọghị na long preaching ndị mmadụ echegharịa. The same thing presidential address ya na-adị very brief onwe isi. Ọ bụghịkwa nke odu na-eje onye isi na onwe isi ewere isi tinye ya anaghị ebu isi atinye. Mana ihe anyị ga-eweriri isi n'aha Jizọs. Anyị na-ekele gị for PG. Biko ka anyị nene ihe adọ before anyị aga to the next person. Anyị na-akpọ ite na Charles Eze ọ bịakpere anyị ikpere ọjị anyị gaa n'efu. Anyị ekele onye fụrụ ime ihe niile n'aha Jizọs. Anyị nere anya n'ifu anyị na o nwere ihe dọrọ ya na-ego ogo onye iri ede. Oge ọ bụ mmasị na ihe doro ka abịa anyị n'ifu. Gọzie anya ọbụla dị mgbe ego na-abịa eme nwa na-enye anya n'ifu. Na-ego ihe ekiri ọnụ ka adịmadụ ihe n'ifu. Ya gọziere na anyị Chineke. Ọbụla dị mgbe anyị na-ewefu ọma
mana n'okwukwe ite na ya n'ihe ibe anyị na-ekabụ izu udo oge abụ izu ịhụnanya oge abụ ije mmekọ ihe ọnụ ka ndị na-achị ya n'ihe okike n'ugwu ọ bụladị mgbe ihe na-agụ ha ebe ike na-agwụ ha Chineke na aka enenya na ya Chineke ha na-achị ha gawa n'ihu baa n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Biko na-akụ n'aka na-akụ n'aka gekwanụ ntụ ọjị a bụkwa appetizer. Achọghị m ikwu ya ma bikos na-agọzigo ọjị ị na-atọ ọjị ịtọ ya halfway ịtana ya ka nri ehihie bikos na nri ka na-abịa. O nwe ụfọdụ na-atụ ha dị okeshọn ha taa 1 ha taa 2 taa 4 ma ọ bụ na nri eruo ha mana this event anyị nọ mana ọ bụghị ka a ga-ebu na politin bag na we want to come again. Anyị na-anachite n'ebe okwu anyị ka dị. Okwu anyị nwere mmadụ na-abụ ka ga-ekwu okwu. I specially reserved the comment and speech of the legal advisor. Akpacha m anya doro okwu ya ka ọ dị n'azụ ka ọ ga-abụ onwe ndị kwutere trouble commit offense anọghị at the side of the case mana case a ga-abụ ma okwuche okwu. Aga m akpọnite our brother bụ my brother bụ my friend. Ihe ọ na-adị na-asị na ya bụ daddy maka na afọ ọnụ ya ọ na-akpụ ya regular a na-akpọ afọ ọnụ ya mgbe niile n'isi ya na ọ bụ daddy m ọsị m ka afọ ọnụ mụ na ya nke ka daddy ị ga-adịrị m ndụ. Barisa CMO Nweze na-akụ n'aka dịka m si kwu na ọ bụrụ sign bụ na ndị etiti anaghị emekọ nja mana sign ya ka na-abịa. Ọ ka ga-abụrụ anyị senior advocate na ndụ. Biko na-akụrụ na ya aka ka ọ na-apụta. Barisa CMO Nweze sọsọ nsogbu nwe bụ na anyị dị control na ọ gaghị asụ oyibo taa because ọ baa n'oyibo kọt agbasa. N'ọnụ Chineke ndị anyị biko Etiti abụ m onye Etiti nna m bụ onye Etiti mụkwa ya Etiti onye mụrụ abụ ada nwe gosi n'ebe enye ya nke onye mụrụ nna m ehi onye mụrụ nne m bụ ụzụ onye Nweze gbagwa abụọ ọ bụ onye Etiti abịa mụ na kwabara zibụrụ nwanne ọchị kparịkwara m ọbịa zigwu m so abụ m Etiti mgbakọta isi etiti ya bụ mgbe mgbe kwedịrị igwe mgbe ụfọdụ nwunye m achị m abịakwa mgbe eze nwa agụsịrị mbụ onye Etiti mana ekele dịrị Chineke na onye nwa ya wuo n'ọnọdụ Etiti anyị abịa ndị iwe kama anyị ga-abụ ndị nke Jizọs kama na o nwere ya na-eku nwa righteous anger sometimes amwekwe nwa righteous anger to bring everything under effective control. Anyị na-ekele Chineke maka ahụ na-achị onye nwe anyị mere ka ụbọchị ahụ nweta ndị niile ka adịkwa n'ime ihe onye nwe anyị ka gozike ha n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Ka anyị kụrụ Barisa aka n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Onye ọbụla kwuchiri okwu okwu Jizọs. Onye ọbụla kwuchiri okwu okwu Jizọs. O wee chetara m gọvanọ of Enugu steeti. Achọghịzi m ikwu maka gọvanọ ka m kwuo maka ndị Nsụka. Nsụka na-akwapụta ọgwụ ọkwụrụ mana gọvanọ Enugu steeti bata mana ọgwụ anaghị awụ ọkụ karịa Enugu steeti donye in the hands of God. Ebe ndị Nsụka ma na ịdonye donye in the hands of God na work. Etiti nwe Jizọs because I'm sure na anyị nwe Etiti nwe Jizọs I'm sure from beginning na-ekwe benyaka benyaka God saw it so no be Etiti ka Jizọs ga land the first 17:017 I am sure. Let me end up. Because chairperson na 8 March mgbe anyị jere ihe ndị ụmụ nwanyị 8 March anyị jere ihe ndị ụmụ nwanyị Women's Day ha sị na ama na-akpọzi ụmụ nwanyị chairperson
na ha ga-abụzi chairman. Chairman ụmụ nwanyị ụmụada ndị ụmụ ha gụfụta. Chairman ụmụ nwanyị ụmụada ndị ụmụ enefuta. Chairman ụmụ nwanyị ụmụada ndị ụmụ ọnya fụta. Chairman ụmụ nwanyị ụmụada ndị ụmụ Odoba. Adị m sure. Ha bịa. Anyị ma na ihe ụmụada na-ada ekpe mana oshi ike too much ṅụọ mkpụrụ mmiri wee sobe. N'ọkwa nke Jizọs, Holy Ghost power. Mgbe ndị chairman ụmụada ụmụ onye na ndị niile n'afọ anyị na-asị ndị chairman ụmụnne ọbụla ka jee nke ndị clergy of ya were oche n'ifu rie. Chairman ụmụnna niile. Chairman ụmụnna niile. Ndị clergy unu were oche dị. Chairman ụmụ onye. Chairman ụmụ ọha gị. Chairman ụmụ enye. Chairman Oduba. Bịa n'ifu. Ndị ụmụ nwanyị kwenu. Ọ bụ onye ga-abụ mama nne m. Ụmụ Oduba fụtawokwe. Ọ bụ onye ga-abụ mama nne m. Biko ụmụ ihe dị mkpa. Onye na-abịa. Ụmụ ihe dị mkpa. Biko ya na-agbaba ọkwa chairman ụmụada. Ọkwa ụmụada. Oke, ọ bụghị onye omiti. Ụmụada. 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 Onye bụ chọrọ correct. Ụmụada. Onye isi ụmụada ụmụ onye. Onye isi ụmụada ụmụ Oduba fụta. Onye isi ụmụada ụmụ aha gị. Nye ka ọ ka mmadụ onye isi ụmụada ụmụ ede fụta na. Ọ bụkwa na ụlọ anọ m. Anyị ama na ụlọ anọ m. Ọ bụkwa na ha anọ m. Eje masket. Onye isi ụmụada nọ onye na-eso ha fụta nọ. Ọ bụ na ha nọ ama m sket mara taa. Simple. Mewa. Bịa were stand. Kedu onye ọzọ? Adị m sure na ụmụ ọbịa. Adị m sure na ụmụ ha bụ ọbịa. Ụmụ onye ndị-ebu nọ ụmụ Odoba ndị-ebu nọ out of service network failure. Ụmụnna na-abụ out of service network failure. Ụmụ nwanyị si n'ụmụ ọnya n'ebe a. Representative n'ụmụada. Representative ụmụada. Ọbịawo. Former PG one. Adam Shop. Ụmụ Odoba. Nwanyị representative. PG. Ihe ụmụada na-eshike. Ọkwa ha nwe gọọmenti. Ikwukwere ebe anyị nọ. Nke fọdụrụ ụmụ ọnya. Ụmụ Odoba. Nwanne mmadụ. Ị ga-adị. Isi na ọ bụrụ na ha pụtara ije mara baraba ma fiti gị tara arụ ọmụ gagaraba ga-efiti. Mụ abịa ekwesịghị madara bịa nọchite anya ndị ụmụ Odoba. Ihe na-eme sket ka afọ ka ụkwụ mụ ha. Ị ga-enwe shepu n'ụkwụ mana ịma akwa. Biko ụmụ Odoba ya sign off to go. Ọbịa bụ. Mama, I dị shop. Etiti kwenu. Ọ na-ahụ ka ụmụada anyị dị. Watch ya na very well. Ọ na-ahụ ka ụmụada etiti dị. Ha dị ka anyị si adị. Ha na-eri nri 6 times a day. Ha dị ka anyị si adị. Ọrụ na ndị dị ha aka o. Ka anyị kụrụ ndị dị ha aka. Ha na-edeta ha anya ọfụma. Ka anyị kụrụ ndị dị ha aka. Onye nke a na-aka m n'ụtụtụ. Biko oge anyị na-eme ihe ọ na-eme ọrụ aga n'iru ihe bịa bido kebe ihe. Onye nke a na-eri gbagbu ọka. Ndị ga-eke ọjị bịa kewa ọjị biko ka ha nchara aga dị. Onye nke a na-eri ndomi ọnụ ya dị ka ọnụ ndomi. Onye nke a bịa ị na-ataji ahụrụ n'ọkụ na CPS. Biko ka akụrụ na ha aka before one person will speak on their behalf. Ama m na Stacy ID ebe a ka a na-ahụ ka mụnwa na-atakwu m na-eme iti ebe mụnwa na-ata anyị na ebe anyị na-eme iti. Biko anyị God ga-choose that one person ga-ekwu. Anyị dị sure na ọ bụghị ka aha ogo bụ ka aha mụkarịa nwa. Ọ bụghịkwanụ ka aha ogo ka aha nwekerie ego.
Ọ dịkwa ka ha nwekere ego bụ ka ha ka nka. Tata anyị na-eme ihe ndị nka. Ọbịa? Ọ na-asọpọtụ m ka anyị mee ihe ndị nka. Ọ na-asọpọtụ m ka anyị mee ihe ndị nka. Anyị ga-eme ihe ndị nka n'aha Jizọs. Because eme ihe ndị nka ndị obere a eto ha too ha nụọ di ha duru ime ha duru. Mama, ị ga-ekwuchite n'aha ndị a ka obi dịkwa ụnụ. Ka obi dịkwa ụnụ bụ mmadụ Etiti. Ikwuo n'aha ha. A na-awọchikwa gị n'ọrụ. Ị marụkwa ego ha nwụ ụtọ. Mee ka obodo mara. Etiti, praise the Lord. Praise the living God. Let us begin my bundeka. Let us begin my bundeka. Etiti anyị ekene unu. Etiti ụmụ ada kwuru ekene unu. Anyị na-ekele unu n'aha Jizọs. Maka ọ pụtara anyị ụtọ. Ihe na-enwe na-eme taa. Ọ ihe anyị na-arịọ Chineke. Anyị na-arịọ ya Chineke oge niile. Chi Jehova ya ka Chineke etiti. Nke niile anyị nọkwa ụmụ ada nwanyị na-ebu ikpere na-abụ evu ọnụ. Evu ọ na-ekpekwesị ekpere achị. Chineke dịka na-ekere Etiti ebere. Na mmadụ na-enwekwa ihe. Onye karịta ya gafụwa nwatakịrị ihe enye. O nwekwara ka ọ mara ada. Nwatakịrị na ya kelekwa Chineke kpọkuo onye nwe anyị. Chineke dụkwa azanya nwatakịrị. Ka ụmụada mara kpọkuo Chineke na-Etiti. Chineke ka Chineke ha na-anakwara ha ihe. Chineke wee eze anyị. Anyị na-asị Jehova kansa. O butere anyị ụjọ ka anyị na-apụta n'ụkwụ ụlọ marụkwa ụmụada nwaanyị Etiti. Chi anyị daa. Anyị na-ekele unu. Anyị hụrụ ịgba mbọ niile. Ihe anyị na-arịọ unu bụ ka ihe na ụmụ ndị ka ọ ma ndọ nọ. Anyị na-arịọ unu udo. Udo na ịhụnanya be Etiti. Mmekọ nwanne be Etiti. Ka m aka nọ n'ụlọ bụ nwanne. Biko nuo. Anyị chọrọ anyị darịọ unu. Daarị nuo. Ụmụada aka. Ụmụada dejene. Ụmụada nụndụ anyị mma mgbo. Ụmụada nụndụ anyị mma. Ndị chi mere eze, ndị Chukwu chọrọ mma. Ndị Chukwu mere eze, ndị Chukwu chọrọ mma. Mgbo dejene. Before I call on the last person, onye ikpeazụ ga-ekwu okwu ga-abụ onye ga-anọchite anya ndị chairman ụmụnna niile. Onye ga-anọchite anya ndị chairman ụmụnna niile bụ onye ga-ekwu okwu. But before then, I want to recognize the presence of the former PGs and leaders of Etiti. Ndị na-ekwu bụ Pastor Gochukwu Ayekenegия, Mr. Foster Okwo, Mr. Emeka Ngwo, all the possible, come around, there we will check. Pastor Emeka Ono, Ayekenegia Ogadregnama, and then Ayekene. Then coming to the chairman that will represent the chairman of Omon Nandozo. I want to call on Onyen Ik Boke. Ama monye bo mona ge bo one mona ge boy. Echo kan kubo mo no kwe benga bonite ge. Oye na ku bo the high chief. There was that. I had a shock. Ike was that. I had a shock. Mano high chief.
Ikechukwu Ozane, Eri Enyibe one of Etiti Ngwo, Kaiko Naka, Eri Enyibe, the other side. And I talk and show Umada de Adufute, as to me to take. Bagadama Monibo. Eri Enyibe. Etiti, praise the Lord. Etiti, praise the Lord. Hallelujah. Because Ekenem Netel to the highest chairman of this very occasion, and no other person than the Almighty God, to whom honor and glory is adopted. I ne kufuro, I ne ekene, biko kone eka, okwesiri ibuchi, ochinezie. Ekenem na-ejere ndị ozi enye ozitere bịa nnọchite anya wee mee ka emume n'ụwa anyị na-eme wee na ya aga anya. Ana m ekene ndị nke etiti, ana m ekene the present PG, ekene the chairman of all the ụmụnna ndị chịrị bịa kpuchite ọnụ ha. Ana m recognize the presence of ụmụada ndị unyomudi ụmụegiana and all the age grades Etiti assume dejen n'aha Jesus. Biko okwu m ka dị nkenke na ihe anyị bịara bụ ọṅụ ichete etiti n'ihe ọma Chineke na-emere anyị. O nwere nwoke, ọ mụtara ụmụ nwoke 3. So wete ekpere ezize 3 tọba were ekpere ezize n'anya nke okenye shag gbajie ọkajie, o were ekpere ezize n'anya nke osore okenye shag kajie ọgbajie, o were na-ahọrọ nye dị ọfụ nta shag gbaji kenye ọgbajie, ọbịagwenyete ukwu eziza nye nke okenye shag gbaji kenye ukwu eziza ọgwọ ikenye okwenye ọtọgba, o were enye usoro enye the same thing. The last born ohu ihe ahụ o wee kebe cheo na ahụ nwa na onwere unu gbachitere ukwe nza na ọchịa eyi ọchịa na unu tekokwa owu unu ọnụ dịka ukwu eziza na onwere ike agbachite unu. When the righteous man is on seat, on throne, the people rejoice. Ana m achị Chineke nyere etiti ndị uchenu ikpokọta etiti ọnụ ya kachiri aka anyị gaba n'ihu n'aha Jizọs. Etiti ka kpokọta eke na okwukwu ọnụ. Amen. Ka anyị dị n'ukwu ukwu eziza mana onwe ike agbachite anyị ka ebubo anyata ka mgbam anyata ka etiti gaa n'ifu n'aha Jizọs Kraịst bụ onye nwe. Amen. Biko, you're checking out. Hey, Don Biko. And I do because I never announcement to them. The past PGs, the chief one Etiti before, Emeka Ngwo, Brother Foster Okwo, Dr. Eric Ozugu, Kabagata can even and the collection of Biko Kadri Dia South on Biko. Kabagata again there. Thank you very much. Especially, I want to recognize the presence of a special professor. Etiti were mother. Etiti were mother. In short, I am going to the Etiti jealous. Even time I never. Oh, when they are in Nigeria and Atlanta, I'm sure. Like retired AVM, Air Vice Marshal. APC is pro-mixed. I was going to take not to retire, active Air Vice Marshal, Cosmas Children of Zulu. I want to the best soldier and the most intelligent soldier. Oh, yes, I thought they were not here, but I'm not that. I'm not happy. Let's become back. In the bag, I got me handy. I got the Rihanna. Okay, one, I'm not going to go with mother.
unless you put in a keyboard in the Akonaka, somebody put on the Kuaka. Ana make an ending in the Kuroku. Hapura Mashamash. And they would cry. Chemical engineer. Petrol Cobendo Zoga Cobet to Macadam, no, I'm sure. Petrol come to Nigeria. People in Etiti. That one line the dog, no. A petrol Raga, I went petrochemical. Nabai engineer deal. They got you in the window. They want Macanada more. No political Hogan, my NMPC. Don't say Nigeria. Don't say no, she knows. And they go see a case. I have on bush. I catch you because they late. I do say this. We are moving. And the bar there name Yamamo. Am I my Batacana? And in your moody corner. And in your moody corner. My PG, sir. I want to take this permission from you and the general people of Etiti Assembly. Actually, men are on this order, no order. And Unyomudi, can you have one gap? Can you have one chance? Managame Buhagare Bana kidnap mother. My PG, permit me, sir. Can you do Unyomudi one chance? Let somebody do Unyomudi corner. Unyomudi Etiti corner. Unyomudi Etiti corner. Ofonye Chukumera point and volunteer and they show. Onye capital for. Chere kapuche. What are they name? Microphone give that for a word. Onye Chukumera point me okay. I'm still speaking going to somewhere. Instead of listening in a coffee. I know coffee. Okay, forget. But I am for no. More on a flavor. Okay. Mrs. Am I more canal? Onyabu Queen. Asa Kanje Maria. Mano Queen, Adam Shaw. Asa. I na chobi kibia. Kinena handing your mundi. Kadi Shaw. No more why I go represented. East and West. Yaba, Ebaga Hoge. Over why Kono Naka now. Praise the Lord. Glory be to the Lord. Hallelujah. Hallelujah. Glory be to thy Lord in the highest. Hallelujah. Everybody shout hallelujah. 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 Praise the Lord. Etiti biko ondu nyomuti etiti nile bihe kuni ekene unu. Anyị fuze ekene Chineke nkusu niile nke ndị agha. Mgbe mmadụ bịara idibe etiti nụ. O nwere mgbe anyị na-anaghị arụ ụra. Anyị niile egbochi n'ọmụ ọha aya. Mgbe ọmụ ndị dị anyị niile, all the x-rays ha niile ana ofu. Ndị egbu ha ka anọ. Anyị na mkpụrụ ọrịa anyị anọ n'ọmụ ọha. Ma nwa ma ihe niile onye ọbụla anọrọ. Anyị ajụ ndị nke ha mara ime. Asị na egbe nnukwu ada. Anyị na-enukwa onwe nwaanyị ọbụla gọọmenti etiti anyị na-eweta. Ọ bụ na-erikwa ihe again n'ọhụrụ. Anyị na-ekele Chineke onye mere anyị na-abakwa bụ ọnwa anyị arụ ụra. Etiti anyị ka a na-ekele unu ruo mgbe ebighị Chineke ka a na-arụrụ unu ọrụ. Anyị na-ekele ndị dị anyị niile tụmadụ ụmụaka anyị ndị yut ma ndị nka ekele dịrị unu. Otuto dịkwa Chineke nke ka na-anọnyere unu kwuru ya eme ihe unu na-eme na-eje ihe unu na-eje ka Chukwu aka nọ onwe unu ọnụ biko
Can you get forward? Now, Jesus Christ of Nazareth. Amen. Amen. Chi etiti ngwoburu chigie inabora ikubura. Chi etiti ngwoburu chigie inabora ikubura. Inabora ikubura. Inabora ikubura. Ndebadina erini. Are we there? Ashimti etiti buru chigie inabora ikubura. Chi etiti ngwoburu chigie inabora ikubura. Inabora ikubura. Inabora ikubura. I want to hand over especially to the high tension band of Etiti Ngwo. I'm sure. All henchering ha. High tension band of Etiti Ngwo. I'm sure. David Joy was a boy. Mana Etiti Kawenka. I went there. Thank you, sir. And Etiti Maha. Or climax. Thank you. Okay, so Jesus about to Adriana Kagi, Yeka Sopomo, I'm a natural baby. Baby, not so much any of money. What you told the years and years the Killer Baka, no machu. I'm not talking to her. I didn't you just so good. But did you come up? How did you kind of watch you? Listen, this. When you get in the Jesus. Anything you change, you can let them
Ana kuchina kene yekele. Eni kene le dine biya kaya. Yes.